nye unu na-emezi ugbu a omume a unu ji aka unu ji ọ dịzi unu ka esi ebi ndụ onye pụta ọkọwa inyo onye pụta ọtụwa nke dị ya mma mana a na-agwa unu nke bụ eziokwu na a na-efe isi kpakapaka otu ihe nwere igwe unu bụ nke a gee m ntị ị nwere asụsụ gị ahụ iji na-egwu egwu ị nwere asụsụ gị ahụ na-ịchọ ya ịsụ ị nwere asụsụ gị ahụ na-ịchọ ya ịmụta ya dokwa gị anya na onye chefuru asụsụ ya chefuru onwe ya dị maka ọ na-agba ajọ mmadụ kedu ebe isi ajọ gị kedu asụsụ unu na-asụ kedu asụsụ bụ asụsụ obodo unu a sị gị sụọ ya kedu ihe ị ga-asụ nna ahụ okwu m na-agwa gị ekwesị ịgba okwu ndụmọdụ ndị maka ana m agwa gị ya kwa ụbọchị ihe dị gị mmasị gị were ya mee isi mkpi dị na-akpa mkpi mana ya doo gị anya na onye chefuru asụsụ ya chefuru onwe ya o chefuru njirimara ya pụtawa n'ezi na ụmụamadị na-eche unu